Urualla manu. Okosisi kwezi. Ejiribiri kwezi wonu. Urualla. The personal cabinet of Urualla Nnabugo. Bobajiru doro. Onda ka Gabriela anya nazu obishie ike. And I nwere nnukwu aṅụrị na mgbe o jiri masị Chineke ịkpọrọ enwere ike organize ndị Urualla na edula ya. Emere ihe ata ga bido zawakwara Mbiagu. Ogala Luta. Yesterday the main program ejiri kwa ndị Catholic enwe transfiguration ka emere church ya nya ya ọ dịgo transfigured ọbara ugwere ibe akwa ọbara ugwere ihe ịhụrụ nga ahụ ihe anyị gbatara anyị jiri ihụla anyị gbazitere anyị jiri si ka eme na-ekwana nna anyị ukwu ọfụma ọ bụ osisi kwụrụ n'ala ma ya na-akwụ so ọ bụ ndị abụ ndị mgbe ahụ ihe ọ na-aga na-eme ya kpọọ anyị na-aza o mere ilu m tụọrọ gị na tribute asị m onye nkịta nna ya ukwu ga-anọ ya anọkpa na-atụ anya dọgụ nna ya ukwu na-anọghị ya na-eme mgbe ọ hụzi nna ya ukwu ya were ọdụ gbuo ihe ọ ga-akọkwara anyị otu anyị ga-esi egbu ọdụ ya bụ anyị sịgo isi ike ọkwa na ịnọ ọ bụghị otu iri onwe gị agwara gị sị ndị gị mụrụ ụmụ nwaanyị na-abụ ma ya gabere gị aka raha Chukwu ahụ ọ bụghị nnukwu ihe ịkpọrọ amụ tigara ha bụrụ nwoke mana ọ gị ka ọ na-eche ịpụta na kịta ihe a nna gị hapụrụ gị ị ga-eme ọfụma anyị kwụ nga na-epleji our loyalty unalloyed loyalty to you marakwasị ekwe na a na-akụ akụ ma ọ bụ ịgbalị ọkwa aka na-eme ya o ji ekwu ịkụta ya ọfụma onye ma akụ ya na-akụ ya gị na-eti a ga-akụ ma mma ahụ ọ naghị ebekwa ihe asị ya kụ anyị sịgo ọ ga-adịrị gị mma ogologo ndụ na ahụ isi ike ihe na-aba ala Urualla ngara ka nna anyị ha jiri folie ihe chere ka ịgbachi ụkwụ zọdụ ụkwụ na ala Urualla ọ ga na-adọ gị otu isi adọ ya so ọ ga-adịrị gị ma n'aha Jizọs ndị ejiribiri na-ekwedasi ike Urualla ejiribiri ekwedasi ike na ejiribiri Urualla we go by our ranks. Yes, I adopt my cup to you people. Unu so na ndị bụ ọ bụ unu so ọ bụ unu bụ mgbala nrụ eze arụkwe nna m soro mgburi okpuru enweghị ike isi mmiri mgburi okpuru enweghị ike isi mmiri n'Urualla and the governor nọ and we speak eloquently before you people because onye nna dị ndụ na asị agba na-ekwu ya gbarie Ezurualla ga-enye unu special thanks ọ ga-enye unu special address even by evening time o nwere some of you ọ ga-asụkwa bịa mgbede o nwere ozi ọ ga-ezikwe Ezurualla ngwa mara Mbiagu I'm a role played in Urualla. Winston Churchill so never let a crisis go to waste. Uno with the beating heart of Urualla. Role played in the past. Your role will become even more important in the future. Amen. All Kamgeji, Urena Gamba, all Kamgeji when it's steer the ship in Urualla so that we can get and arrive to our promised land. Prof, there's some new negotiation promised land is for us to get us there. So, that path
we have already started and we're on the way there. Because I make it in a special way. Thank you so much from the bottom of my heart. Urualla, ihe Mbiagu mụrụ nwa mana mana mgbe o rijiri autonomous
so mbia no no kura kare boy lord kaimo try ebe horo amana no keke o abo we ke ai we amana sabata oh we yo bodo mene we no na mma oke na agara ibe ona na ha agaru ma no bo se kata yara ke onye amowale bele onye bo ebenne Urualla ekele dere mo wele na na geru na ha Jesus because I go wele I will memorandum of understanding we sign it yeah what I should do what I get them more I sign and one now for us mana anta ya enye na ikikere ma abara ni ya wenye jira ana ga agba maka nna yo emebu ato ma ko so no space inside can is also Urualla there iko shiro na onokoba na yo na yeah Urualla you are ready about this when you went and I said, oh, I got for me. But I got no eba. What do I share about I or Toto? What do I hear the share about I or Toto? Many go more. I don't know. I got no eba. I'm Ese mano Urualla clan. Ese idioma. Ese mano Urualla. Ehora na Urualla. Aso Urualla. Ese gano wale Urualla. Uchina ka chiko wrote dina chiko shikipe. Ya berumah kita siapkan main ini beberapa ni mana pun. Itu ahli bapak neba hamlahan. Nanti ni semaran. Bawa na waktu tu nanti main apa nanti main. Ta ene wepuga akanoke o mena la de barabo imeno mena la no aya ka ene meta kai ge meta hi ya de ku asro Urualla kiri no kosi gato para Mbiagu iko selo ke na ndemo Nnabugo kana chiro ke na ndamare diki si noche Urualla were yo dika abo na buraka no kita Nnabugo ano cha noche o ya ke se jiga na nwanwu taji sese diga di mgbe ebi eza dirigwe mgbe ebi Nnabugo ano chena Nnabugo ọkụ aga ahụ oyi aga atụgbu ya ụfọdụ karị ya manaka oche eze karị ya manaka ọgọdọkwa gị na okpobere gị ya anyị so Urualla ndị Urualla ha anapụna gị aka n'oke
Chilebasho okebe na ndị mmụọ na Chileka na ndị mmadụ. Mmadụ nwoke eze anyị n'ugbu a na ụmụnne na ndị niile obi ha dị ọcha ga na-eje eje na-abatakwa abata. Ị ga-agwakwara ha ọtụtụ na mụ anyị na-agwakwara gị na mmadụ azụkwa onye nọrọ ibe nọ ma onye ikpe na-agwa obi oyi na onye a were ala zere mmiri ya nọkwa omeme ebughị eme ya bụrụ ukwu unyi ị gakwa eji eke mmadụ oke ị ga-eke abụ ọmụ na ụmụnne gị ogologo ndụ na ahụ isi enyi anyị agbakọọla ka a ga-egosi anyị na a na-amụ eze amụọ na-echi eze ịmụọra nke gị udobe ịmara nchekwa nna ya o nyere gị iwe ruo na nke otu ọchị ga-eche ekwekwe onye nke chekwa anya na ụmụnne ya ọpụpụ na mbata anyị ga na-ama anya nke ọgwụ agaghị akpa ya n'okwu isu agaghị esu ya ọ ga-eje n'ije ruo ije ya kpala ya na ụmụnna anyị kọrọ n'ọnọdụ dị iche iche Humble, His Royal Majesty Nnabugo, Okosisi Ezeanyika the 4th, Okwara Mbiagu, Urualla the 12th. Asị m ka m were ohere ya kelee onye ọbụla were sị unu na anyị akwasana nna ya ukwu were ziga ya na ndị ichie ka ha gaa nọrọ were na-elegide anyị. Ana m ekelekwe ndị mekwere ka ihe a were enwe ike ime ihe a bụ Urualla Transitional Committee were na-ekelekwe ndị ekwedasike, ndị ejiribiri, ndị nze na ọzọ, ndị UPU branches n'ụwa niile, na-ekele friends and family otu ha si gbakọ bịa kwado anyị n'ukwu soro anyị na-akwa nna anyị ukwu, otu ha si were make contribution wetesa ihe nyere anyị aka were wetesa ma ihe niile a ga-eji were kwa nna anyị ukwu. Ọ gakwara nke ọfụma gaa nnọọ ọfụma, enweghị ihe merenụ. So isi ka m were ohere a were kere mmadụ niile gbakọta otu anyị si gbakọta aka were kwa nna anyị ukwu. Ndewo. Akwụkwọ mgbe e wetara m ya gosi m onyonyo dị iche iche from afọ 2013 were na-egosi mmemme dị iche iche na otu esi were capture these moments in history. Obi dị m ụtọ ma maka ama m enwe ụdị ihe dị otu a na enwe ike ịdocument history anyị. So
ana m asị nnọọ na-ekelekwa onye mere ka akwụkwọ a nwee ike pụta were sechaa foto niile were oge ya were nwee ike capture history anyị na-akapchọkwa future anyị. Biko ana m ekele gị n'otu pụrụ iche imeela.